ịma na echi niile n'otola aka ewu ike nwanne m manija pi ọ bụ n'ibe ọnwụ na-eli ego ma Sunday ka okike ebula ego bunye ọnwụ ọ rapụzia na Emeka Nwokike ka ọ dịrị ụkazịa Sunday Nwokike isiokwu nwanne m ụbaka nwatụ na agwa akalụsi aba na sụọ ya nle na-enebi gị nwanne m ọ bụ Emeka Nwokike Emeka ọnwa mara eze ma mara ọkpala ọ bụ n'ihu ọnwụ na-eli ego ma Sunday Nwokike ebute ego ma ibunye ọnwụ ọ rapụzi Emeka Nwokike ka ọ dịrị ụkazịa ndụ ibe na-agwa ndị ọlịchi bụ eze ka o jiri onyaze lụ ọnwa dị eli ego ọsọ ọjị kwe ma na ị na-ejere iji ubele anyị na-ejere ogwe iji ubele na-enebi gị nwanne m ọ bụ Emeka Nwokike Emeka ọnwa mara eze ma mara ọkpala ọ bụ n'ihu ọnwụ na-eli ego ma Sunday Nwokike ebute ego ma ibunye ọnwụ ọ rapụzi Emeka Nwokike ka ọ dịrị ụkazịa ndụ ibe na-agwa ndị anyị na-eje kwalụ Nwokike oge ikpeazụ ka efu mens ọ ga-eji moto eme ọgụ kedu ibe na-eme kedu ibe ịwọta kịta mana eziokwu mana eziokwu daalụ ke oge ikpeazụ ọtakọta adịrị anyị na-emekọ mgbe ọ dị mana eziokwu Otega the music. Mana eziokwu anyị chọrọ ka anyị akwalụ Nwokike oge ikpeazụ kitchen ka ife na-eme anyị na-eje ka anyị kwalụ Nwokike oge ikpeazụ mana eziokwu ofu ya anyị na-adị na mma anyị bịa nke udu akọ mmiri nya bụ onye anyị na-arapọ aka onu anyị si elu ọnụ udu akọ mmiri. Tomorrow will be the last day. Onye akịta bụ Chukwuma Udenze. Ya bụ agụlụla Inus Chukwuma. Mana eziokwu. Ọ bụ obele nwa mana ọ na-awụ arụ n'afọ nke ikpeazụ ọ dị ka ọ chọzi ka ọ ụba n'ilo. Ka ebe na-eme mana eziokwu etigone mkpu. Ọtadịrị anyị na gị si eme obodo amara m na emme ata ka ịbụ ma amara m na emme ata kama na ụfọdụ amara na emme ata ka ịbụ mbụ mana ọ emme ata mana eziokwu ikwule gị dị n'obodo anyị so na emme ọba ka ịbụkwa ọzọ ọ bụ na mbịa ọ ga-anọ nke na-arọba na-arapụla anyị ka anyị na-ekwudo nke na a na-arapọ n'aka rapụsịa isi n'ụlọ isi na-aja mana eziokwu mana eziokwu ọta adịrị ya efuga onye anyị na-ejekwala oge ikpeazụ arụba anyị ya na-adị na mma n'anya ka efu anyị pụta kịta na nkwele jenchọn ka anyị nwee gabazia las ọta adịrị ya Nwokike mmadụ karịrị hey efu ka mmadụ si wee kalịa hie na onye anyị na-ejekwala oge ikpeazụ fọ ya mara eziokwu mba ọta adịrị ya esiba bịa hie kere bịa ba ka njọ ga-ajụ ka m mee gị ntaviu
Karava kedibara boge mo abadi talking general ka ide mo ke gwa na tu mana ezo kedibira me je meli video o ro ni la na na Emeka NWAOKIKE wala nwa isi ka ida kwa ya mana ezo kede ka gele asiri and kediba gele amekol NWAOKIKE maro ro maka no wa mo ya mana ezo na ekuyela mana ezo nkulo go mel before onabo mana ezo yo ta go so onya ka ide ka kwa lu ku ke ma mana ezo no ba la ji go me ebi ga ota dere ya mari ke ja kana ya ba na ya from there ke mari fema na so ori kan moto me overheat one of fine now I na je kwale NWAOKIKE Emeka bazu esiba odika abano kitabuna four corner why kitchen isiro kwala Emeka liole lila obigi last Igboeze Ebonyi state abano kitabuna four corner watago n'Enugu state otadiri iva na korebo na ade mokebe aida je ka iva kwala Emeka NWAOKIKE NWAOKIKE Emeka watago doguni India mokebe cheka NWAOKIKE ezigbo afia dị ife so na kita na Ebonyi state so ebe anyị nọ kita na ya na afọ ka anyị nwasị ebe ke ikpeazụ a mene me video tekwa onwe m kono fom onwere ife nweta ya nọrọ otu aka ahụ na ayogi tuwo ọbịa ma se ya diko ọbịa nwere ọnọdụ n'iji uru ma anyị bịara taa ọkwa na uru ka anyị bịara ọ bụrụ iji anwụle ya bụ na mgbe anyị ana ka anyị na-ana arụ ike ọ dị nwa Sọnde nwetara anyị atatị arụ ike ise ma nwoke ma nwaanyị bịara n'ebe ise tatịa ire akwa ise ibe enwe ise ọ na-agọgwu n'ọbọ sị na ọzọ ya emezi ise anyị niile bịa n'ebe mara eziokwu ibe anyị ọkwa dị ndụ ọbọ soli bịa le ifege akịta anyị nọ na obi udu akọ mmeli ịghọtago uche bụ akụ enwe uche nwe ego so ọbụla oge kịta anyị apụ na mma ebe a na-akwalụ nwanne ya nwoke oge ikpeazụ ịghọtago mmadụ karịrị hia onye ọbụla efu hia bụ ndị ọma mbala ịghọtago onye a na-ebe a bụ odogwu emuere oke ebo mara ezekwa onye nwa dị ife a Igwe Benz ọ na-afụ gị akịta ka anyị si ebe ọga anyị na Ebonyi steeti ife a na-akọrọ ebe ọ na-adị ụta adịrị ọga anyị dịka egwu
Makanya mara otega. Oh kan mara desiacho nonge. Aka julo hand weku. Ena anuzu ko load meja. Okay. Enu load nyara salute. We are okay. Don't worry. We are there. Hi bish. Ozo mama agubula ba. Odogra mwere okebu. Ekale Igbo Benz. Galon. Ebi guy. Ugo shimeleze don chile pando. Hi man, the talking general. Are you okay? Mane ezoku, you okay? So nisa ina. Mane ezoku. Mensikal. Ebi guy. Galon. Where answer? Senior. Dalun. Yes. Jolly they go. Oh my senior brother. Pando. Kalle. Also. Acha. Eni roka bali go. Yes. Ekalle go to go Chimakonga. While my beast was a mamma Google love. Also, I know Ebonyi State. And she was. Opera call him number call again. So never buy a canna cocky far. Ebonyi State, no Hosala. So Kibana Corabona. In a catafona Mexical. What would I pamper? Parezo Pandoku Otaderia. I walk the last respect. Manezo Emeka. Manezo. A big Ekalegu. Daluno. Ne. Keko siade. Manager P. Keba no ifa. Eba no bu na hosala. Manezo Ni Igboeze. Manezo. Amanato. Eba no bu duru akommili. Manezo. Oni makasi. Oya ji ma janwa bia bezi oya eba Emeka NWAOKIKE. Manezo. Dike ni India. Ego Chukwu. Otaderia. Ego de Juja 1 India. Manezo. Otago mana onwele ba na anu no mele. Mana echi na kai akọ. Manezo. Otaderia. Oh why. Princess. Yeah, parents. How now? You can go. So the guy got the house. Away. Parents. You can live on. Saya nak kita berobi lu akan mula guy puana I sent this guy. They talking general man. We put over about him. I think I see men going. When I want on your dog, what to the woman school young man. And you go for the one young man go back in. Hey, Obagebo. You go for the speech again. I give people and Kenya Punya to seek it like you have the reason. That joke. Eh? When you're telling me, I live on me, one man, we are. That joke. Okay. Aba ino kitabu na obi Emeka NWAOKIKE fa. So I say I lu na obi. I malik osi ade. I lu Ebonyi State. Le ma ko no fu ya na woke abromo ta ko kamala. Eso mu na ovolo na ya. Papa lolo chana nyaka na video. Mara no safe kan na. Emeka NWAOKIKE ambulo bigizo ikana ndoko blaya na mo ka blaya na. Sire ya mengine. Sire. Panse seni beya. Ayi sibiko
because of time, I get video this working. I get video. Ekwala nwanne nwoke ugwe bazo. Maka na-eme ngwa eme ya ọdachi n'ihi oge. Because the organizers, ndị kwesịrị inye oche, ndị kwesịrị ibunye mmanya, ndị kwesịrị ibunye oche, si ka eme nke ahụ ọsịsọ ka ndị mmadụ nwee ike nọrọ ọdụ. Ka ghara na-aga ka enwee ike ịmụta anyị na-achọ n'abalị a. Ọ bụrụ na ị mara ha gbakọtara na mbara ezi a, anyị gbakọtara ịkwanyere nwanne anyị nwoke ugwu ikpeazụ lapụrụ anyị wee napụrụ Chikere ya. Our own dear brother, friend, late Why kitchen? All like a lot. Yeah, two song. 1, 2 song. Okay, thank you. Yes, Prince Onyamato, this one is better. I'm very much sound. Thank you. So they can go now by gonna 191 when I able over no. I better chineke. Achaminju when we have any chief. On Nabike, can you be done? You put one annual movie password. Thank you very much. Thank you. No, Igboeze Amanato. Ndi anyị mbụ n'ibe bụ ndị Anam. Ndị niile mbịara maka ịkwara nwata anyị ugwu. Ọgwụ ọkpọnụ ji bịa akụnụ dị iji n'ahụ. Ego efetekwa ịkpọ nwoke na ya akpọ nwaanyị. Ihe na-aga ọ bụ nsogbu ume anyị. Nwata bụrụ nwata ndụ anyị n'ifu. Bụrụ ezi nwaanyị nwe. Onwe eji azụ kwere ugwu. Mezie ya emezi. Dịka ọ na-ekwezi mbịara tọrọ ọdụkwa nwadụ uwe. Sebe ya n'udo. Eme ya na eke ọma na-enwe nsogbu ọbụla na aha Jizọs Kraịst onye nwe anyị. Chief, thank you very much. Thank you and God bless you. Because what a chineke akaibo boneno. Thank you very much. Is that going to be one of Igboeze Onitsha? Because no, the chief man for this family. Atona kebia karawanese. Mana batandi shana mwelota. Mwebia maka onwemeka. Bwanyi otageshi wemeya nabania. Thank you, sir. Ana m ekele ndị niile si ebe ha si wee bịa ịkwanyere nwanne m nwoke ugwu. Ana m asị ndị ana m asị unu okwu unu si unu eji nwee nna ajụkwa ya akpọ unu and ihe unu mee ịkwanyere nwanne m nwoke ugwu. Ana m asị na ụdị ahịa emepe ọzọ n'ebe unu nọ na onye ọbụla bịa ebe a tata ana m asị biko onye ọbụla nye ugwu because anyị ma na ihe mere anyị ihe na-ewute unu ọ na-ewute anyị niile but biko ka anyị ji n'obi ọma wee nwayọọ mee ihe a ka anyị mee ya because ama m na ọnwụ okorobịa bata ana m asị biko ka onye ọbụla were nwayọọ ka anyị mee ya n'udo ọgaize nwekwa onye as long as steeti dị enwe ihe ya eme unu security cover unu mmadụ enweghị ike igbu n'okwu ọjọọ. Ana m asị unu biko ka anyị wee nwayọọ mee ihe a n'udo. Ọ ga-adịrị onye ukwu mma dịrị onye nta mma ya gazie ise. Okay, thank you very much. Is that going to be one of Igboeze Onitsha? God bless you. Thank you. The first son of the family. I Jorana Sege Kadobi. He also got been embarrassed here. Womaka enwere onwe. Thank you. Because of microphone, on agafa. Onye kpọrọ maka ikele ndị ọhaneze. According to the tradition, ị ga-abịa nso ebe MC nọ ka enwe ike ịnụ ihe na-ekwu. Thank you. Anyị chọrọ iji ore nabata the first citizen of this compound, the 001 of Igboti niile. That is the incumbent chairman of Igboti. Anyị nọ n'ime ya. Mr. Okorinwowa. Biko jidoso jidije dịka na ọbịa kwara ya ka biko kwụshara ya kike. He's a good man. He's a leader. Thank you very much, Ebuche.
Mjọrọ ekele ndị ọcha niile na ndị anwara atọ niile na ofe ọkụkọ niile na ndị otu nna na nka kelekwa ụmụnna anyị na ndị enyi anyị dị Anambra na-asụ atụ olu m bịara na Chineke ka ị nọrọ onye ọbụla adịna-esogbu ego ya dị na-eji ime n'udo so atụ ọbụla ọ bụ Chineke esisi ekele ya so we thank God for everything so na anyị dị ime n'udo n'afọ Jesus. What's all of football? They met at night to go now. Okay. Ladies and gentlemen, please permit me to also welcome the chairman of Ufogoke. Because our Ekobe chairman is there. Please, our chairman, sir, Ufogoke. Now welcome Maba Sabia. Say, I want to talk about the door. Okay. Ndị be anyị ndị bịara ịdị nagara anyị na maka ndị nwanne anyị na-ekele unu ayakụ unu oge wepụ ego ji gbaa ụgwọ ma ọ bụ wepụ oge ma ọ bụ ịdị nọnyere anyị Chineke na-asụ nọọ Chineke onye na-afụ ụgwọ ọrụ sọpụrụ ụgwọ ọrụ n'otu n'aha Jizọs. Ka anyị bịara eke a biko onye ọbụla bịara eke a dịkwa ịkpachara anya kemụrụ anya chọkwa ya n'ife ndụ bụ ọgba aghara enyi na onye chọrọ ife ọ chọrọ iri dịka na Chineke dịkwa inye aka arụpụtara onye ọbụla oyi anyị ọdụ mma dịka onye ọbụla onye ụra nkụziri so gbuo oge eze aja ma enwekwa onye achọ ibe okwu onye ukwu egburu mmadụ ma onye dị egwu n'egwu n'aha Jizọs. Dịka onye Ufogoke kwara chairman Uneka Ufogoke, thank you very much. Please, before I will proceed, we have the man that will not spend so much, the man that know how to lead his people, the man that make Amanato what it is today. By the special grace of God, permit me to welcome the President of Amanato Central Union, the President General of Amanato Central Union, Mr. Okechukwu Njoko Isi Gold. Because I want to talk about my executive chairman Akabiko, the President General in diaspora, what you call? That is Odowisi God. I want to go Mwamano. Igboeze Ebonyi. I want to sincerely appreciate God. Makana flow for us in every situation. We should give him thanks. And most of my everyone, if not, always someone but no for everything. Then my sincere appreciation goes to our brother and our friends from Anam. The love Unu show you, our brother, to be honest with you guys, all the massive. Now, so yes, Lord God said, now one now you okay, no be visible because as I said earlier, no young boy, but not the car, one young not go 100 years. And I'm in the way, or catching a can uncle of the Anandopa. So now say, what do you know? Our security intact. Because I'm on the way in the Pawara, Macabega war in our talk. Everybody in the back way back today. But only anybody in Chiragoku, just doing wire. That report to the appropriate quarter. We will handle that person accordingly. This community is a peaceful community. I am not so now so in a welcome. Ugu Nunjuebia, Ulugadia will not here. And the next thing we can be able with Homa. Unaga don't think I have results. And I can take a go to note. If I start to explain my feelings,
only Galaga and because the love we don't show you our brother. To be honest with you guys, all the massive. And as actually because you look like partisans. Thank you very much. Chukwuma Udenze, thank you. Please, because Makanawe you tomorrow. You told Boda the very okay. You told Boda Johnson, because we go for marriages and child education and house opening. So as we are, just as the president has said, we are peaceful people, we are loving people. I want to assure you that there is no form of problem in this community. And Diko Sanjiro Here, Maka Ndibani, Adu ready, and when if you were na Bane, what I want to no to all of those. Thank you and God bless you. Okay. Ndini neshi isugbe webia, Anambra State webia, nisi ebedi chiche, manisi Lagos State. I na so una all welcome. Ladies and gentlemen, please, my name is MC Chibai. We are going to work together with some of my distinguished colleagues, international colleagues, the command of Garasai country, Gaba Fright, Garo, MC Water. I love them so much. I used to follow my guys skate on TikTok and Udo status. He's a good man. I love him so much. You're welcome, sir. Hi, Chief Udo Komiri. What to Akala? Thank you. Because all the chiefs in our midst, I didn't say when I welcome. Anyone so, I didn't say Karobi one day. Is that gonna be Karobi? I tell you, our own dear daddy, the father. I can never do or drop mic without welcoming him. That is the father of this family. Please, I tell you, Mr. Obokoro Wagododiko, boss of Yara, for the family. Yes, you're welcome, sir. Igboeze Ebonyi. I'm not taking a moon. Ijanamba, Jenubu, Idarija. It's all very early. Open no Jida, open no Gina. Open also gave a blue DC. And also, the Chile can give you a brand new day also. Oja Paya and also. Oja people boy. Now the Odo, Nakochi, not Romero, you need Don't you with Amanato, you thank you. Thank you very much. Chief Ogido Bagi, God bless you. Karobina. Okay. I na sema deline mbira maka ekwara nwanna anyi nwoke onye ọbụla were obi maka na ọnwụ wo ihe ni ga-enye mu bride ọwụ na na-enye ọmụ bride at least anyị masị na ego this family nwe na ga-eji ya wee mechie ọnwụ ọnụ but no way ọwụ che Chineke na ọ ga-adị otu a ya mecha wee dị anyị na-asụ ekekere ụwa n'isi n'ime ihe niile ka enye gị otito ka ịdị otito na nke a but ọwụ na a na-ajụ ajụjụ I am Chukwuma Udenze. Why? But no problem. Yeah, this year. After we join another, my own colleagues. They will not get so well water. They go all on him as Swiss out more on this Agarano. They connect our offer now. And you swears out together. Permit me to welcome my senior colleague in the house. We are talking about MC Sugar. Is here in our midst. Odomoke ebobone no kono potawa kairorwa o wona nisi Anambra State we bia I want to say a very big sorry to the family of NWAOKIKE who lost a very valuable son in the person of EMEKA NWAOKIKE aka Wangapama Egone Jije in India AKPA DIKE
na-asị unu dịbe ọnwụ gozuru ọrụ ọnwụ amara enyi ọnwụ amara onye ugwu ọnwụ amara onye nta ọnwụ amara even the king ọnwụ amara ọbụla bụ ọkpala ka ọ dị last born. So I na-asị unu sorry. This death was a painful one, more especially to us, the Anambrarians and the Anamites at large, both home and in diaspora. Ọnwa EMEKA NWAOKIKE AKPA maka ewute ndị ma onye nọ n'ụlọ ma onye nọ in diaspora. Reason bụ na EMEKA NWAOKIKE ọ bụrụ na ndụ ya n'obili for the 32 years, I believe na out of that 32 years n'obili 29 years na Anamu ọkwa na-ezogo. So na ọnwụ ya ka ewute ndị Anamu niile both home and in diaspora. And in that respect, ndị Anamu niile bịara here taa sị ndị family NWAOKIKE vadibe vasị ndị ọdịchị Igboeze vadibe na-agwa ndị ama na-atọ niile vadibe. Sorry, n'ụzọ pliche. Ladies and gentlemen, at this juncture, I want to welcome you up to this burial. This is a very painful one. This is not what we expected, but we can't question God. Even I'm expecting the EMEKA traditional marriage. Only me on the Igboeze. I have ya. Everyone knows in the Anamu. But it's so unfortunate that Maka is dead. I assume the baby once again. I welcome in a very special way all the dignitaries from Anambra State, more especially from Anamites, Chineke Gozunu Nina, Ogweli Sunday, Abamunino. You are the elders of Ndana Munida Dalhiata, I am a second preacher. In as much as we welcome you, we want to also welcome Sir Cliff Nelly. He is the only one tenant with welcome Millie Nime Church. Sir Cliff Nelly, you are also welcome. Abuna Kenesa Ranazama Kenero Asia Bonu Chief Simon Odwaka. He is a very gentleman. Obala waka palo galu, give piece of advice. Obuni jire wa ba olu no wage. E mana ngina chiga dero namba. Asi abonu Chineke gozegi. Ai jomela na munina mmadụ erika. Mana wiwa chọrọ ka ihe onye ọbụla niile bịara tata. Maka EMEKA NWAOKIKE. This is the last thing I and EMEKA will make on no one. I and Ayana Nina Delhiata. Onyano Nogo, Onyakono, Oyetinobo. EMEKA is our man. The family of NWAOKIKE is our own people. So, Madano Nogo, Madakono. Can I imagine? Kaiwa one night will Google Bazo. Never on Monday more or never one or more than Mekon and Anambra State in the good. Abroad just like that. I believe I are happy because never Chaye Likona Woko Vancha Dago Kawawa Lugu Bazo. God bless everyone once again for coming here tonight. Okay, we go as a Chitaluda. We go to Igbo. I know soon we don't know. You know what's a patron? Down the I know Canada, not Canada, Anambra State, not Canada, Ebonyi State, not Canada, Igboeze, not Canada, Manoto, Chukwuma Udenze, Obalaga, Ogasaloko, Iwaji Dabu Kaibagani, Kaiwalman Nagwaka. Ugwe Bazo.
Netu egu na ana gugu MC Sugar. Jolly the good. Iyabuna na toto. Give it to me. Iyabuna nelili. I'm not inside. No matter why, I am married. I have a daughter. I have a son. I have a daughter. I have a son. My brother, over diabetes in the room, no problem. Abụ na ime nwaanyị mụta nwa ịmali elu ego dị anwụrụ na-eme ya ọ bụrụ nwaanyị ugwu mbamba nwanne chọba nwaanyị ugwu mbamba ọ bụrụ na ala ike lekpa chọba lekpa Paul mụlụmụlụ nke atọ gịche gị. Yes, God bless you all, this doctor, ladies and gentlemen. Ọ bụrụ oge na anyị ga-akpọlite ndị egwu mana before then a week or there, so please Luftaka. Ewi kwa dia so biko dia leka ihe adalta ka ime gene mari wo mo le ja kwozu na ma gene na kwa ya so asira na chara bo gene enwo the family of NWAOKIKE ayo specially ihe obuna ga ebuta ogu si de wi na akoko ka ime gene ka wa lozu ewi kwa dia so please over to you lofuta of dia leka kisa. We go out there somewhere Bialeka. MC. Okay, thank you so much. Love Talekon. So what is so? Also go be a can 10. Hey, got talk one day. One day, I got my girl test. I say, I sit here for my. So good, I come Billy. When I fall, I walk on your piece. I walk on there. What is so? Okay, over to you. Young Batalani, no, the ocean. All right, I can make a name, MC Chukwuma Kamba Blossom, make a name, MC Jolly the Girl, and Nabuzog, Walosia Namo, Escote Chubekobo, only Gona talking a Malon of Madakobo. I'm Ebonyi State ekene munu ekene go Nigeria nine kene Igbo nine bere maka nwanna anyị nwoke enyi anyị oga anyị na ikwu n'Igbo anyị bụ Chief Ego Nejije Ameke NWAOKIKE na bụ nwanga apama Ameke bụ onye ọ bụla anyị na-anọrọ ọnọgide osi gị shop life nature okwuru ebe enyi obu adịghị mma ọ dịkọta ọdọnchi anya osi ya happy birthday mbosi na bro birthday enye nke gosiri na ọ bụ onye obi anwụle mgbe niile Ameke bụ ozi gị n'ebe ị nọ ezi na-ata ahụ ka ọ bụrụ na Ameke ya jụrụ gị asa ọ bụkwa gị n'ebe na-eli olili ọ na-aka obi esi nwede taa nwee bụrụ ụbọchị na-akọ na anyị abụrụzi Ameke onye mala echi alright akwụ m onye nkwuru nwe na-asị Chukwu kere ụwa nke mere ka ụdị ya nwee mee enye mere ka ọzọ mee ọzọ mere bụ aba mmadụ nke ka m kwuru si na ọzọ ya mere amara n'omume nke ga-eme ome ekwetara m na ọ ga-eme eme n'ụwa atọrọkwa ọnụ egwu amara n'omume iwe bụ eziokwu ihe na-adị m ụka nọ na nlọ alright nyadịwa oke kekele n'ọzọ n'ọnụ anwake n'ịbịa maka ọgọ m nwoke bụ Ameke Akpa Dike ekwesịrị m ikwu okwu n'ebe m nọ maka ikwu eziokwu mana ihe m ji nwee bụrụ onye kwụ ọtọ na-ekwu nke bụ na ọ bụgọlụ ọlụ m na-alụ ka ọ bụ alright anyị agbapụ ọsọ ka anyị kpọọ ndị ya etiri anyị ego ndị ya mere ebe anyị nọ na-ekpo ọkụ ma na-aga n'iru alright anyị agbapụ ọsọ ịkpọba MC Jolly the Girl biko bịa na-ekwesịrị m ikwu ka ọta aka n'ọgbọ ọ bụrụ na enwere ego na nke nwanyị mana unu emega akara aka anya m chere bụ gị ka agụ unu emega akara aka udu anya mara ọ dị ọchaka ego n'agụlụ ji nweta ka nwa unu gara ọgọ. Yes, ladies and gentlemen, I want to welcome the cameraman. Obas Nativides Entertainment is here. Hyman TV is also here. Open Imo occasion, if you are having occasion,
and you want your occasion to go viral, these are the men that makes your occasion go viral. Obasna Chididis Entertainment, you are welcome. Hyman Esibaya, you are also welcome. I want to welcome a very big personality, Chief Chukwuma Udenze Obaki worldwide. Eze Chukwuna Balogu, Roman Balanoyi, Eze Chukwuna Balogu. Nadamunina is also here live and direct, alongside other celebrities and musicians, all the way from Anamite and Anambra State. We have so many of them. Igboeze Ebonyi is here. Onyen Sobanad is also here. Awara Onyozioma is also here. Obasnati is also a musician. Also, Ayman Esibaya. Only me 1, 2 na musician. In case you don't know. Na malile bomba mamlo dikem na balawa inugo numa choma. Asage bamba na be no basaram. Mbu uzo tiegu. I chief mbu uzo tiegu. Asage na bamba. Egu nkabre egu gena mutide. I want to also recognize NWAOKIKE in a very special way. Chukwuma Udenze. He has been with us all through, even during the committee of EMEKA NWAOKIKE burial. He has been a very good father to us. Amakata voice na committee or dress your younger brother. NWAOKIKE. God bless you. I see Ozemeru. Man, I know who Ozemeru. I know where I am. On weekend, what also? Who knows now? No, we are now. Mutangwa. Makasi Ozemeru. So you are going now. Kaiba na come properly. You are going to Kaiba na make a work. Maluwe Jacosu. Nyamwe tia. Saya na chora bogemi ogu ai hugiambo afenda na munina ndiobi asawa mugu was an honorable is well, honorable forever. Ono manama simigo maro na obura na ngulu ira jisika mato wa ndio ogu ezogu ai na karara naza chibank biko abia ayi ebido ka akpala ndị egwu mana achọrọ ka ibido n'obodo unu ka ibido n'obodo unu kpọta ndị egwu ka anyị hụ na time adịrọ. God bless you. Ọ sị na ọ na-abịa. No, yeah. Papa, they don't know
Yes, sir. Ọ̀kọ́lọ́dún àbẹ̀ ọ̀pá pọ̀ ọ̀sọ̀. Osangwa bike ijidego ho ku yi ebulu ndoro. Na ma kiche gwana. Ode jide ho ku ebulu ndoro. Osangwa we are live in your village bike. Jide ho ku yi ebulu ndoro. Bana bana gana mirunu. Agana mirunu kono ba. Aba kata kono ba poso. Church, ana nasema church. Oh yes, sir. President General of Igboeze Ebonyi, you are welcome, sir. Keep the party to go. Doctor, youngest doctor.
Ebudo mezi gobi ogo. Hiya swande mo ya jabelij. Koneno ya maro. No. maka na ije do kawolele ndidi bogo ani anagbo na ge kulo mono ndi obodo anyị ije do kawolele o abure bo bi munam ayolu muju bu bulanyo omo kolobia ki bu bulanyo omo abogobia chugu na bu bulanyo omo ikeno kai bi wendo no ani kai makala kai ni de do kawolele onya no jona no nya kai de bi munam revival ajini na mago na ya na makai makala kai na jojo kala ai chi for one them ababa Sunday zigiri da kawanda udu ko milo dogo wolo nejeli muna ya kaneno ai chi for one them ochi mbobe bikodi da ka odogo zigiri da ko no ko si soju o abu ko si soju o ko si amamoda brother ni ke jugo wo kika sunu di da kamona awa brother meka kana pamona brother ya dawage bobi Emeka Badike na India Emeka Badike go Nigeria ayo awa brother ya dawage bobi umo boga ni onye nondo no wana ba onye mula ibe ja ba wa no mota na kana kwa no munda umunde no ba onye nondo no na ba onye mula no ayo go mo udu ibe bele bebo mibo anya ye mo guje be juwa jojo kana jodan o abukozi so juwo ko si atemona o abukozi so juwo to ko si aba o mo na mo zunu ni do family wo kike zunu ni da ka no ko si so ju family wo kike zunu ni da ka family make wo kike wanga papa Anamazu ni ba, na di go juwo ma ko ji ba. Kozi so juwo to ko se atemona. O abu kozi mazi juwo ko se mane no mona. Ko bo sunu ni do. Ndi obodo anyo ndi anamu. Sunu ni da ko no kozi so ju. Emeka Badike na India anago. Awa Badike na kana ba. Emeka Badike na India anago. Awa brother Emeka na kana. Brother ya na wage bobi umo boda nyone nondo no na ba wonye mula ayo munde bobi obe wewe munde bulano wewe munde bobi ayo skaya ko wewe abiago kamba munde bobo na brani man tumo bubula yo wono ka ibu bulano olite tuwa no kanawa ibu bulanyo wo kolobia ibu bulanyo wo bogobia owo geliel do ne utenobi yana uteno na kaje kwa kwani bani Emeka Badike na India emia na gebo Emeka Badike na India emia na Emeka Badike go jeje wanda yo de go goloba kokole wala o aboli lo tan Indela mwana bobi facility zunu di daga no go di doju ogoju ogazo zunu di daga no go di doju ogoju ogazo wana facility wana modogo wolo every one be ready my pelege kalaga ibo mina melody bo makaya pologe kana ogoju ogazo samu wana mawa ekego kwana facility Someone that be my Megalaga. Oh, go to a cast on one now. Facility one never not give Belinda.
Ogo to kaza. Ebiki wana mologo wole musalesa. Ogo to kaza wana. Facility wana nilade baya mekaliaga. Iwo mina wana lelo mataya kunibeno. Kuya kono lokala kunibeno. Facility. Ebiki wana mologo belalo. 400,000. Lucky money one day. Every one of them more. 2 years only give money. Every one of more invest. Can never get no one. Facility one of them give Pelican Dago. A go away. Was it ever Padika now? A Padika now I go. A Mega Padika will go. Emiana. A Mega Padika go. A Bugana Namolao. I keep one of Baba. Sigidi never know goes this way. Whoever goes this way to God is not to work goes now. God is not to work goes now. Mother never want you. Mother never know to work alone. God is not to work goes now. They won't have the man. Okay, Simon. Everyone can go on and get on a mouth. Okay, Simon. Everyone can go be water. Every below Kainago, every Magalumada walk at the Kawanabaro. Oh, the boy, I walk and the man, a combat on the Guanuka. Two Mabuluma Guanuka. Mabuluma. Ibabulano Guanuka too. Ibabulano Guanuka. I'm not dinosaur. Dinamela, I get back. I didn't know about the girl. When you like an hour. Formula, but when can I go back? The big formula for the one now. Every can I go back for the one now. One I want to know the love. Someone I won't like a one now. I'm not the belly too. So no, the Naka water. I want to know the land. Not the girl to walk back on the mouth. I bet you like a one now. I'm when I want to know the love. Every can I come on that can I go on now. But I want you know what Baba. My way can I go now. My way can I go down there. You're not going to be. I'm on my son. No, the man. No, the God you want my good man. I'm like, woman, now where was Wanga Mama. Amaka vejelija vana ya ba tutoala azo vejelija moyo nada adana nadira orojo ya marifoni ki embeji kembeki oje dole owo gena ba kenya ma banga wanga ba ma vanya boramo mbode zani na nyokukwele amboza okalisi olile abamu na wanga ba manago amaga tana lele oh wajra dole baga bolmo ada wanga ba magaraba na ngwa wanga ba ma anam na iba na lalola abamu jira so dole wana digabia ido tambeti wa I want to go to the Salon. One more of it. Although I don't know what you don't like. I need the vote. No, who do I go? I don't want now. My dog up on my gun and up on my one. As though I make up one more. Boston is on the Sunday night. The whole Baja, as a woman, I call it slowly. Wanga Bamma of our own. As on the land in the Vogue. No more. Okalabele Bumwanam, on the Maga. I don't know Wanga Bamma. Amaga, happy birthday to you. Naga Magana, why the mount. Amaga work. As I would get them a guy to Nelicoli, Wanga Bam, Nago. I don't know Wanga Bam, Amaga to Nelicoli. Tonight, I don't know if I get to one ego. My Ramara was
Azo udo manya mamboson, damanya mambosoma. Amaka marana. One son is on the water kamala. Azo wanga baba maka. One son kamala. No one navya. Anna baro wapa. Also chumala. Almost a nice one. The sun is on the water keju. Only what he man. Let the water keju in ma. On the body. Mali wage body vada. Don't even know you. No wo. Let us know what I was a good talk or them. Or people long one people. Do work. Sunday work you go to. A caravan the political canoe. No go. Let me know about Sunday. All Sunday work you go down to Lanya bomb. I don't know where to go to Lanya bomb. Or you will go to Lanya. I won't be there. Everybody knows the battle no work. I don't ever defend every battle no work. What up, Mamaka? I'm back on the Sunday. How long was I boy in it? I don't know you do on the wood of Nanta. I go beyond every man on the wood of Nanta. Oh, when a man I can't tell it, I told you one guy by my dog. Baba said, go with it, I want my little dog. I said, I won't get by my heart. Veteran well, I'm like a cabbasia. I'm like a never running now. One guy by my, I'm like a what? I'm like a no man, I'm now. The color van the Bonavava. That's it now, Mata. I said, one guy by my mother. Then I went to one. Then I learned of Nata. The son of Hobby I'm not going to look at you. Hobby didn't know the shelter. I got the deal at Amaka. I've been a little can't get a level. I'm a one guy by my Matambo. Not take on Namaka. Amaka Babia. Oh, bedroom where I never want to. Amaka. The robbers in my who go. Amaka, I saw even Malawa, Nakamuna, Nata, Mara Bosso, or where I am man of Nanakoja, who will know it, or Bombos, or where a good Maroya Bata. Let them know what is on Nako, I am man of Natalie Long will. I am Peace Square. This is Peace Square for the chief. God bless you. Yeah. Stay tuned for the best mixes from you.
Onye akpa dike n'India, isi were ụka n'agbọ, maka anyị awali ya ugwu.
n'ụlọ mana ubeli a na-azụ n'afịa na nwanyị omelọra ala na-azụ nwa ichoku nọ n'ụlọ ubeli a na-azụ n'afịa ife na-agụ Sunday Nwokike udu aka mmiri oyi mụ ụbaka nwatụ na ngwa o maka Emeka nwanne ichoku nwanne m ayi ụwa dị ka jehu na fugo ice obele onu Sunday Nwokike ichoku nwanne m ụbaka nwatụ na ngwa o Emeka Nwokike na-agọ ayi ọ bụ n'ibe ọnwụ na-eli ego na-ebuli ego nwa ebunye ọnwụ Sunday Nwokike nwere ego mana ọnwụ na-agbuli Emeka ayi ije n'ụwa ala na-azụ nwa ichoku nọ n'ụlọ ọdụkọwe na-azụ n'abịa ndị nwanyị omelọra ala na-azụ nwa ichoku nọ n'ụlọ ọdụkọwe na-azụ n'abịa Sunday Nwokike ọ bụ n'ibe ọnwụ na-eli ego anyị ebuli ego wee bunye ọnwụ ọ rapụla anyị Emeka Nwokike ka ọ dịrị ụkazịa anyị na ya na-eme nwanne anyị ewu ike nwa dị asọ kedu ka ntị tibezi egwu a ewu ike nwe wa Chuka nwanne m anyị ịma na echi niile n'otola aka ewu ike nwanne m ọnịjapi ọ bụ n'ime ọnwụ na-eli ego ma Sunday Nwokike ebula ego bunye ọnwụ ọ rapụzia na Emeka Nwokike ka ọ dịrị ụkazịa Sunday Nwokike ichoku nwanne m ayi ụbaka nwatụ na ngwa akalụsi aba na sụọ ya nle onye ogologo nwanne m ayi o nwere ibe ntọlụ ka ngwa gị a na-eme ibe mezigwele ịchọrọ ka o duwekwe gị akalụ na-aba na machacha ayi na-enebi gị nwanne m ọ bụ Emeka Nwokike Nwokike Emeka o ayi ọnwa mara eze ma mara ọkpala ọ bụ n'igwe ọnwụ na-eli ego ayi ma Sunday Nwokike ebute ego ma ebunye ọnwụ ọ rapụzi Emeka Nwokike ka ọ dịrị ụkazịa ndụ ibe na-agwa ndị ọ na-echi Igboeze ka o jiri onyaze lụ ọnwa dị eli ego ọsọ ọjị kwe ma na ị na-ejere iji ubele anyị na-ejere ogwe iji ubele odogwu na-epe mpe ya obodo obere oge anyị na-agbụwe anyị igwu na emu dị n'obi gị ọgalile mmụta eze sokwa ebute egwu Chimakonga agba amụ aka jụrụ oyi ụbasi Sika Okongwo egwu ka anyị ji nwe ebe n'elu ụwa onwere zili ịma ịwa ọtali n'elu ụwa Sika Okongwo ebe ga Pannehu okay bụ
No sand. Odogram metanam. Ekalegu kerebe watana. Manezo. Manezo. Otaderi aiva na korabona de. Manezo. Mpando. Akade gnono. Iwoga de noku. Dalon. Yeah, come here to room. Lampard, come back. Oh, walk it by, babe. Ndokoi. Squala Kalof. Talak Maduke. The what? Also get a network. Wow, we're now. So I swear, be a waka kunoku, and I gave away Feddy dear. On one mares and one maro pala. Sunday Macone, Manatuka, Pomo. A bomb book where Jesus. Hey. So, to I know get an eye belly boy state. EMEKA NWAOKIKE on Nika. So no, if I was a muddy qual muddy, on our home with that area. Before I make money, if you shake him up, look at I have been over there, Katana, when I chop my mechanism over there, and I did it. Hey, driver. Look for there now. So I want. So when I phone and America.
Ewe, driver. No fall now. So I want. Odogulo kebo Otaleria Gaddafi Mona Made Ekale
Isebe na bugodoga. Isebe na godoga. Uchekere kwa chizikwe kaera amara mme ulumma yake. Isebe na godoga. Kebe alebe solumu jidi waka. Awabuli. Ewo. Agwa maka. Awabulia. Hey. Awabulia. Leba. Hey! What dia? Ai habu. Awabulia. Atrás do break, La driver, outro quadro, quem vai, né? Rabase. Outro quadro, então, driver, agora ele faz de outro quadro, não quadro, outro quadro, driver, bico. Nara basi tari fara to to ga ajiro lu made egwu owa Oza adi azimma no problem.
ba imezi no ya ba. Inwala aka oguma. I have my driver. If I was my pilot, I can't rock him back. Hey, I've been now for high BP. Here to go my BP. I was up for all. Hey. Una fogea. Uwa abode. Tagoso mano ndubisi. Young people who are good. Like I know, we see a young people who are good. Ahu ya mande kokwa. Asi da baba. Ande video mbiko da obra la ka ahu ya no tala mo ni jambe ale. Fa baba. Mu yan ke bo. Madi ko the problem debelo mo. Haki jamaa ka ingine meeda ziada. So na fuko mo kana ebele mo ngomle follow kansu onodo. Uja committee mezili. Wa IBP. Abu ne si di ko mana eja dia adu. Ida ya bra ine ogun wa na. Mboka tala ka pe na adu ebo. Oka aga simbo obodo nina.
dị Chukwu n'aka. Ayo lugo. Chocolate guy. Ana mema high BP. Ladies and gentlemen, this is an honor of Chief, late Chief EMEKA NWAOKIKE one India, AKPA DIKE Pama. The arrival of his car to his father's house. And I said no. That's how they come up. EMEKA NWAOKIKE AKPA DIKE Kosi soju wo kosi ememona. Kosi soju wo kosi adimona. Kanyo di daka no kosi majijo. Umo wada yo ide mi uwa bodele o. Uwa bro wada bo bibe mi. Umo na mo di bibe ya no na kanaba. Tuno di daka ni le mi do emego. Umo na mane e bro buje guluju. Kosi soju wo kosi ememona. Umo na mo wada malone no. Bonyane buyo, umunda mwana malone no. Bonyane buyo, anu no buyo no. Umunda miki ati yawo, anu no buyo. Umunda miki ati yawo. Uma bonanyo na yadena, kana umunda. Uma bonanyo yadena, kana umunda. Yes, sir. Alright, thank you, Star. God bless you. Yes, Nick, I will number. EMEKA NWAOKIKE, late Chief EMEKA NWAOKIKE AKPA DIKE NWAOKIKE Pama.
elugolo biba olugolo dunya ndipo ipo marina malu cherinda ona kula meke kelimi melia so ndana muna pamba na ngo kubani biba bundi uno kwesili meka wana eme kusha beli umnana mbo bana babu ka meke ali meke ne ko bala ba biko do kula be beti meke ko bali na ba ko bo joda biko da bana meke ne liko ameke no mwenya bono chi base no mata na amule na namu so unu welika unu mbela anya bele uni moje kutunu diko ni pureteni magana ogugunu ni wa so unu mebe welika ebesizia akipukwa no boss mundobo ebula sama unu diko ka ndi ngere maru unu bile from day one mebo manya mu nina ebula magana ni bibi ebe ndi welika yekweli tabe to eyunu ewelima ndana mu na eme atuna even na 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 ya support mu ka megbu onye mma wala megana ni be wali kan ni ebo tego si ana ta abu maru rinne kebenya wali kimia digi bu ewu inyi simwe kebe wali kimia abuda kando braji wala na mali man na mekana omua abura da li believe oburi wa ta after ni baptizia asik gerozia butali dalti wo botu kebe be ameno DJ anyaru ma grebe na mbebe no e wonte se mu ya me onyala anyaka o mekwo ndo obodo amada na no nwa ebo ndimu abe ga da rebelieve o mekwo ndo mu nuwa ai ba kwa na meji an na mekogwa because e wole kuna mbebe nne o ma anya fet no obodo anyi then ko wole bin kede obodo anyi mbebe o me mu na ma fet na oroma na na me bula na because na agbo bago wale ngoke buru ba na no be mo me mo oroma ndo ko mo ba ma na bula be nne then my junior brother went to what big museum ona anu obro oro madie agre mun ko so ni bubo alright because anyone so balo nkebe so go be na ai na meke ba ni idile maro wo ni wo so ni hu aga mamu wo ye na jida mamu o ho na zo go first the immediate family to come first. Then followed by the extended family, then friends and well-wishes. Please, come on, and then your sister. I have to go to one on the one. We did the most of the people to always go 18 kilometers. Makaina, we are over and Maggie, over and Royal. Please. Patano. According to tradition here, Asna NWAOKIKE will come and see her son for the final time. So I never know NWAOKIKE. That will help to go. And because honor that the way I don't want I don't ever make I want your son. So now make an after see one day guide the please. See one day guide the not the very nice people to guide her please. All right, ladies and gentlemen, then I will cut off the immediate family. Now I can work it. Please, I want to officer right round. Zakuna Tadia. I want to make officer right round. And I got you, please. Every other person to go right round. No crowd there, please. I have no crowd. No much crowd, please. Please, no much crowd. Right round, yes. So after the immediate family, the extended family should come. Please, right round, no standing, no standing. Honorable and the leader cups, no standing on the cups. If you want to see the cups, please, right round and move on. Right round and move on, please. Moby, sorry. This is the homecoming of our late chief, EMEKA NWAOKIKE. Egone Ejija, the line is state. Please keep moving, no standing. Keep moving, no standing, please.
The extended family now, keep moving, no standing. Samanito, please go right round, keep moving. Because Israel, please, keep moving, no standing, please. Man, stop nonsense, keep moving, no standing, please. I actually too much crowd. Once you see him, you move, please. Time I draw. I won't go one more time. Yes, sir. Please, is the stand. All right, Manager P, please. Let's do this snappy. Let's make it fun. Easy. All right, at this juncture, ladies and gentlemen, march to the burial ground where EMEKA NWAOKIKE will let you turn and rest. Because as you are going, no violence. As you are going, no violence. God bless you as you do so. Thank you, ladies and gentlemen. We'll move to the burial ground. Hey. Ebigi, o kwesịkwa isi ije awaba ahụ. Okwe mana ị na-achịta ebe ọzọ bụ ọrụ. Mbia, oye bego la moto yi. Ana chia le go ni we na siki chia. Abi ya kwa mai Chukwuma ra ba wo. Mara pass le go no le wala da o re o e le go na maka ebisogo now ko na ba nda ba di na 20 pin now ma go lo si ga jinda nga bo wala ti ge ki o go e bu di bo nja ni wo Mwe ba ya nya ba ta go na tubo no mo gale kai na kwala kwa EMEKA. E uto mo woki kai na bozi achacha. Mo Hiva de no one way de bobil. Kama ole bindu nande lo kwenisia. Wa joblo we nanjo. Wa joka hije no we de bobil. Ole bindu nande lo kwenisia wa yo. Oh, Hiva de no we buka. Oh, even they know where he can name. You want to kill. Oh, hi. Wannan aje fara bugu ba
Biko, for the immediate family, I am going to the last hospital. Passoga. In one eye, father of the house. Only when you go in with by an email. All the whole family, all the brothers, and we keep seeing after. Oh, which is rare. Maybe bite, go bite. Go chop bite. You know me. Sit down, what are you doing? Ini ya gano gora ya ni kishu na lo no money kishu ni we dem ma ono bi o ma bi we dem ma na chi mo ma di ke mo we akotu na buru di we ka ye otu ye ise don wi to ye to no na ya ko na na ise ana ma se kwa for the respect of my late father I represent my father ana ma se on comment il y a une issue abu nu talisi emeke abu ma ya to nto ngozi to iche du one of you ego iche le isi emeke ibe ni ime le isi emeke nwanne nkolu no ana wasi no maji buru maji ko ni ya nweta onye na-enwetebe nwaanyị ya nweta nwaanyị onye nwetekwa nwaanyị nweta na-enwebe nwaanyị onye nwekwala ego ana m asị na ya dị nwoke mmalị nwaanyị karịwa ndị ọnụ igwe eze mma yuzu amanatọ na sodo onye na-eche n'ụlọ sọbọsa ama m na sisa amegide ezinụ na mebe maka onye ọbụla ya die onye mela anyị niile Compass, I can end it. I can tell you, 001 of Amanato. You go. I so much appreciate you because I know your impact. I know how you people for coordinating. I'm a Come back, I do make Come do. I'm a say. I actually see a mechanic. So, what do I need for the food? Amavanya Nyabatago na chubo no mogale kaina kwala kwanekwe anyagwago na meke budugu ni vaino mo uwanwe de body kama wene bendo na lezo kwenisia uwajogulo nwena njo ilu legbele n'ụwa isi acha ya o ewiki nwa dị asọ body. US man. In Avrebe Wokika one Lemnivana. Kosiade, Chade, even the Kedimia Chacha. Sunday Wokika, Divezia. Oh, even they know when their body. Have gone worse than Otto Malama, Ulumbede, or Jogulu and Voyos and Otto Jalonjo, Ulumbede, or Magulu Emma. Also, in our breve to a mecanivano. Atadigon Ivano. Aye. That you use, I tried. Otomo was the Dika to the Mecca. You know how I tried. To
Ayi. Ọta wọn de ibo. Okay, me send like man 7 up. The last word when they clean up. Open no madu. No involved. Even no na much word when they open with the people na ehu. Open with the people na ehu. We let us say it go be by ke. E be government kwa bi me na man when even madu. Mana ipu nwani ni na go singo ngo na mem na lo. Ma chokwa si na meme. Ibe tro na say e fight here. Ibe open na be responsible ni mo. Then imelusia mbana ma dey to water. Return to work man because not only for me I myself it's you make me which I don't know how to solve. Then now ire ja bebe bulu nwoku ko na ba gwa mo bro ke berale anya okora male na nwe ya nke bu na emetutu ye ni mobi nwokike onago ije nu we de bobel nkosi ade were body Sunday work ka nwanne m divezia habuga mo ese n'ụtụtụ malima olu mbede ojogwu olu ya njọ wese n'ụtụtụ jọlụ njọ olu mbede ọmagwu olu ya mma Dua ni nak poluku, bagai di sini mana mau lihat mana bukan di sini betul tak? Nanti orang bukan yang orang. Ada mebo kan? Dia baru dia orang dek mui be, noro so ini apa dia negara tu bagu. Kan mak karega orang, dia baru naik barang. Puluh kena pun di segi baru ini mesti. Pun beli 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 lemari. Aku jadi ente. Tadi kita dia orang apa? John dari negosiasi. Yo ku kasi yo debu e jago na ke na ba mu do mu sita ta kwa gule du chi ka kwa e bet na mu na ngoro man na mo amu ya ngo waso dare wo du ko dire wo mu ko na de ku ye ni ye mu ka wan ko do ye ko na ma ta mu e bet no bore ba me ni de me ba ta wo no ko na process ma go lo go no me ni na me ko ma de ma ma che ge bu esi do do ku na ko si mande kaya biada oke mal saya kamu di kosan ulang saya malah bon dinu kamera bon kalau punya suruh oh kaya sudah sukses udah iban memezi kayu aku asal memezi berapa puluh mono mana memezi nambar gini no berapa ya kalau punya memezi kita ada 10 hello sudah itu oh leben na boy no di jam makai pun aku asli sebelum marah gitu aku nebres sebelum marah ini karena nggak mau coba anu romiano mebo state kita bemba tamba kampo bata simba tampo ma batata aku main melodi mau ada juga survive. Ani juga kita cipin dia. Kita mereka lakukan mereka dia mereka. Nah, kalau kita kena undi akan amu amu, undi kan non ni. Karena aku nak amu nak aku ni. Bantu mau di nak kuai lagi, mau di dalam bank ini non. Aku malu ya jam betul betul. Kenapa? Mana jadi abalisi, mana jadi bisa abalisi. Non dia kuai lagi nak buang. Badiri nda kwa legi sikin udi bangwa maka buwa ko non mostri yi se kwasa sera
uche ga jemu do ala kwa bisi gidi ko da ko wa mane no aba ko men nam men na fa ka fa ko ni da ko nam ada mbe kuna aga ma wo ke ti sere nwanye ti sere e me sha ko iba ya ko ba wa ya ko udu che bana ya ko kwala ba tinye ko ku dia dan ko me ma ta na ka ugulu ndi shi de ku mo ku ndi shi na kwa ku no nye shi ka mbo obra mbo ni so na bu ndi shi akwa sa ba ko ma bu ko ona bia de nga da abro bo e ka ba ko e ko za du ni na bia le no na ba ya bu ngozi de ba Vamos tomar qual marca qual não com vlogas deve de cochear a mulher na nube não mas me vai dar um rogo se nem bem pode dizer pero não não quer mamel não me bola não não de why não oh go já ainda não e já vou wa que bela drama já vou já vou na mão agora vou que uma não vou muito đó là càng có xem có gì không em mình có càng đó đừng mà cái saya di dalam Berlin dengan di dalam paling kata saya masih dulu kan 12 saja aku sebenarnya nak nah polisi nak kalau masih di dalam Berlin dulu yang saya belum mati dia polis aku start gua di dalam Berlin nak tak ada sampai udah melihat kan apa jadi pero cuando me lo hay si coche bien ana kurgen dugni kele ana plan biya ni oh boleh apa that's small new ball ya bulu ni ka bo nyam na bu di ni 6 feet ọrụ ni eto 1.5 naira bo chi ama Osman Sanya na ebu 6 feet ni jimado na nzi da wada
One piece of cloth and the envelope, the monaken, ndị wapụtara ya bụ ezinụlọ ọbali ọzọ nwadị n'ụmụ omelemu n'ime oroma etiti. Ndị a bụ ọgọ High Chief Uduakọ mmiri na ezinụlọ ha, ndị ọgọ Isaac Nwaokike. Anyị bịara sị ka anyị meela oge anyị ụdị eji eme na Ameke bụ oge anyị ka ọ bụ iji kwugbo mma. Ameke na nwunye Udo na bana bụ 5 and 6 bana bụ na ebi. I'm telling you, nwee luo lasi Ameke nwụrụ na onye ebe esi ahụ ya bụ mmasị, ma mmasị bụ nwa High Chief Uduakọ mmiri. Mana everyday ọnkụ Ameke, everyday ọnkụ Akeke na biwe oji na-apụ ya n'ọnụ maka na bana bụ na za video call ọ bụrụ ebe enelie o cheta Ameke. Today, don't wait the phone on me. You wanna see mommy call Ameke for me. So, Abulona making na one nine wanya. Na Vanolodina when you know if obo. When you want to give when you get obo. And you went there, president on the officer. Well, to no. The guy gets your man. And you see Chukwuma Akpa. Can you go on your The guy Jibupoto Biakwa, Martin envelope. On when the Cassie man and Cowan. Ezinụlọ ndị anyị nọ n'ibebe bụ ndị Isaac Nwaokike. Anyị na-eti unu aka n'obi, anyị na-asị unu odibe n'oyive dị n'ụwa otu a ka ọ si bụrụ. O nwere onye belivulu na ụdị ya mee mbọsị
Whatever.
biko